mbuze ka anyị na-enweta ozi na ọnọfụ wee na-akpa ike n'ọkọchị village ọkpụnọ dị n'okporochi ime obodo Ọka South. Gọọmenti etiti wee na-arịọzie otu akwụjikọrọ ndị ọrụ n'ala anyị a ka ha biko kagbuo ya bụ abụba ọrụ ha kanyere ịmalite echi bụ Mọnde. Anyị ga-esi na mba ofesi wetara gị ozi na Prime Minister mba Israel bụ Netanyahu agago n'ihu wee gụpụta ihe a ga-emerịrị bụ iwu tutu eweta ya bụ ọgụ na-aga n'ihu ugbu a n'isi njedebe. Cheta na aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụnụba steeti a kwudosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo ka anya ya nkwado iji mezuo ebumnobi a. Ịtọzi ntị na aligara aka iji bịa n'uju n'ụtụtụ a bụ Chi Ilodigwe bụ aha m. Ya bụ ọrụ akwa ụgbọala ga na-agba n'elu ya na Ekwulobia nakwa okporo ụzọ dịgasị iche iche nke tinyere isi n'ebe ahụ ka anyị na-enweta ozi na ọrụ ya ga-akụrụ ọnụ tutu ọnwa ekeresimesi afọ a. Ndị ọrụ ngo ji ọrụ a bụ AG Vision Construction Company bụ ndị nke kwuchere nke a oge Ngozi Obileri na-achọ ha okwu n'ọnụ n'oge o mere njem n'ebe ahụ ịmata etu ọrụ si aga yana ma ọzịkwa ihe ekwuru ka a na-eme. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Oge ndị nta akụkọ ABS ruru na ya bụ ebe ha chọpụtara na awụgo nke bekee kpọrọ stone base na ụzọ si na ya bụ flyover wee bagasịa n'obodo gụnyere na nka ụga na Isuọfịa ebe etinyegoro ihe nkewa a na-etinye n'etiti ụzọ mana ihe na-aga n'ihu n'ụzọ bara n'oko bụ ịgbari ya bụ ala ka ọ dị larịị na ebe ọdụ ụgbọala nke ọhụrụ a na-arụ na Ekwulobia. Ha chọpụtara na nnukwu ụgbọala na-alụ ọrụ bụ nke na-aga n'ihu na-arụ ọrụ na ya bụ ebe ide ga-ebudo ya bụ ụlọ bụ nke awụgoro ma hụkwa ọtụtụ ndị ọrụ ka ha na-arụ ọrụ ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye project manager ji ya bụ ọrụ ngo bụ injinia Jota kọwara na ha na-arụsi ọrụ ike ka ha gbaa mbọ hụ na ha rụchapụrụ ya bụ ọrụ tupu o ruo ọnwa Disemba bụ oge a gwara ha ka ya bụ ọrụ bịa na njedebe. Injinia Hatab kọwara na ha nwere nnọọ nnukwu aṅụrị ịrụrụ ndị Anambra ọrụ n'oge a ma kwee nkwa na ha ga-arụ ọrụ bụ ọkpọkọpị ga-anọte ezigbo aka nọdụkwazịa n'oge ahụ wee too gọvanọ Chukwuma Soludo maka ntụkwasị obi o nwere n'ebe ha nọ ma otu o si wee nwee mkpalite mmụọ ime ka ndụ dịrị ndị bi na mpaghara ahụ mfe. N'okwu nke ya ka onye ji ọkwa President General Ekwulobia Town Union bụ Chief Azubike Ezechukwu gosipụtara aṅụrị na otu ọrụ si aga na ya bụ ebe ma kọwaa na ya bụ ọrụ bụ nnọọ otu ọkpụrụkpụ ọrụ nke gọvanọ rụpụtagoro na Anambra nke ọ kọwara na ọ ga-enye nnọọ nnukwu ụsa nyere ihe gbasara ụgbọala ịkwụkọsị ọnụ otu ebe ọkachasị oge a na-eme ihe mmemme na mpaghara South East n'ala Naịjirịa gbaa gburugburu. Chief Ezechukwu kọwapụtara na onye ji ọrụ ngo ahụ na-arụ nnọọ ọrụ mara mma ma kwee nkwa na ha ga-enye ya nkwado ọbụla ekwesịrị inye ya ka ha hụ na arụchapụrụ ya bụ ọrụ n'oge ma rụkwanụ ya nke ọma dịka ha na-arụ ugbu a. Site n'Ekwulobia nke dị n'okpuru ọchịchị Agụata, abụ m Ngozi Obileri.